Hey! Ne motel pa. Ne motel Hey. Ah, makage. You apa? How to pagi mau? Eu pengen married. Hey. Ne mau kwano fault. Ne mo no maya. Aga mangu. Okay. Hey. Tulu gishi da na ekwenti. Nwere ihe chọrọ ịgwa m, nwere ihe chọrọ ịgwa m. Onye ga-ekwu na phone. Mba, onye a na-ekwu na phone. Maka enyi nwaanyị. Mana isi ịkpọrọ m nno. Magi. Isi Magi. Biko. Lolo. Magi. Nwunye Chief Imo worldwide. So brother, iweliwe no. Lolo. Mana Imo na ga itekokwala no. Aya ta tegule nne m tegule. Ya bụ na agaghị m ahụ ihe ga-emetụta gị. Hapụ ịgwa gị. Chai. Tuokwa na-ekwu ị na-agba okwu gburugburu. Ekwu okwu. Abịara m ịtụkọ ọdụ ma gị. Gbasara agwa gị na di gị na-akpa n'echiche echiri unu. Ana m anụ. Unu na-agagharị na-emegbu ndị mmadụ. Na-akpagbu ndị na-enweta ihe ha mere. Na gị ọ bụ ma gị na-aga n'ahịa. Eweliwe. Na gị ọ bụla ọlọ na-aga n'ahịa. Were ihe ị ga-akwụ ụgwọ. Ajọ ga-esi na ịbụ nwunye Chief Imo ụwa niile. It's not done. Such a thing is not done. Ebe niile a na-aga na-adụ ahụ ụnụ Chief Imo na maka ihe na-eme. Ụmụ nwaanyị niile nọ n'obodo a na-ele gị anya n'iru ka amụta ihe n'aka gị. Ụwa agwụ anyị na-akpa aka gị ka a ga-amụta. Agwụghị na-akpa ngwala elu gị. Nwa afọ Igbo echiri echichi lehi n'ahụ trouser. Listen, my father was a chief. Okay? Mana ụmụ agwọ ọnụ na-akpa ka ya akpara. Ya kwa echu na echichi abụ kwunu wee mee ka obodo dị mma. Ụmụ ji ya na-akpagbu ndị mmadụ. It's crazy. It's not done. Ị na-agwa gị ụlọ ka ị gbanwee agwa. Biko, gbanwee agwa na agwa gị rere ere, ọ na-eshi ushi. Sandra, ịkwụchala na m enwere ihe ọzọ m bịara ebe. Chineke mere ebere. Akwụba mmanya akwụ. Echi m nwa ka ị wetara mmanya. Chefole. Obiri igwe nna m ewodachi nnụ. Mọtụ ka ịjọla gbari. Kwante mmisi enyo. Nne m. Masị wa n'ọja. Asị m saa, si wa n'ọja. Maka nwa gị na-agwa ihe a. Ọsọ ma gị? Ịsọ ma gị? Ịwa n'ọja. Chukwu na jogo, ị gara otu ukwu, aba gara bịa nga. Bịa ndụmọdụ. Ebe ịbụrụ nwa anọ. Ụja nọdụ m n'anya, aka anya bam. Ịbụrụ ndụmọdụ, ihe m na-adị m na-eme. Ọka m na-eji azụ ihe, nzọ ihe agada m akwụ ụgwọ. Ya rube ire nnụ. Gị chesi, mụrụ m gaga lọdụ. Galọdụ! Ichegile di. Frustration ga alọdụ ya into you. Gabịa nga bịa nwụsam ya. Gịsị na bishi, galọdụ. Gị lọdụ. Eshishi na ịkpọsọrọ izi. Eshishi na ebere mụ, ịkpọsọrọ izi. Ha na-ebu aga nke ya na anyị mma gaje. Ịkpọsọrọ izi. Ịbịa gị bụ wetere m ọnụ. Dị m ọfọ jisokwe n'oyi. Nwa. Mgba mme. Ị na nga emenụ. Si n'ụlọ m pụọ. Sandra si gị kule si n'ụlọ pụọ. Ọwara na-agba m. Ma gị. Ya bụ mụ bụ Sandra. N'ụlọ. Sandra
maleki ina chupu no log. Ah? So you point na me because the she no lo mo pull out to ke. Chuko mi ummado. Chuko mi ummado. Oh, ulo. Ichina no bem. Ko bo logi. Ula dash adash. Adash unu ula. Mana kam gwa gị. Akụ fecha ọdara o. Agụ mmadara ke. Gama la mani ga chọ ma bịa. Ị ga-achọ ma bịa. Wa gwa gị. Agụ la dash. Le no lord. Cho. Bora biko. Ami ka na iri letter bag. Aka ya bebe wetere ma advice. Do mo for ju sekwe mo yi. No jeri. Hey. Onye ntisi abata n'obodo obodo gbaghalaghalaghala Ihe siri esi ka anyị agwọrọ agwọ esiri m esi bomie n'isi worldwide ọhịa ngwọ nwa bụ igwe obodo niile ya kpọlụ gị si ana o chifu ọ bụ otu aka echichi si adị o Isai balaga o onye kwu okwu imechie ya ọnụ Isai balaga Chiefimo worldwide Igbo worldwide. Ewu nwoke ka ewu nwanyị. Ewu mens. Yes. Chiefimo worldwide. Ami. Chiefimo worldwide. Onye trisi what bush. Onye trisi what bush. Fule. Fema hunu. Hey! Oh, Yara! Toma fome, mano! Sebulala! Ana se mele hom lugu. Ichiri kwa mi hodom. Biko iwe wele gi egun gege. Okpofege biko iwe wele gi biko. Egun gege. Kpofege ga ala mmụọ. Ijire nwa ọkpụrụkpọ chief ha ka nne chief agbakọrọ agbakọ ala Igbo gbakọtete buru ya ka chief bomie n'isi. Nne ebuwebe chief n'anya m. Nne ebu ya. Nobody has got small children that can get home hotel. Give them underpass. Come on! Regardless, you hear them. You will give chief Baram. Ni Baram. You will chief Baram. Mbaraze and do my Baram Pane. I want to Mbaragan do more than Alam Barago. It will look Unkatalam to Tabuquelem go. Then you. Come on. Ebi lecture manya. Umrega nakre. Yo baba jidebe. Yo dim pa hakam. Ko de kele mekele. Menye gi ha pro ha wo. Royalty vlog. You ma waham. Asin go wona nego vlog. Gi tie Chiefimo worldwide. Ngbatie ye. Asin go. Yam to go Chiefimo worldwide tie. Chiefimo worldwide. Me? Worldwide.
Okay. I mean, you think you have out of love. If you want to write the TV. What do I do? What do I do? Where? What you think? What do I do? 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 Where? Nate, here. Nate, come here. What do I do? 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 Elebe chief no. Yes, chief. Tiwe chief. Tifimo. What do I do? Tifimo. What do I do? Tifimo. What do I do? Come on. Go. Tifimo. What do I do? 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 Come here. Tifimo. What do I do? Tifimo. What do I do? Go. Only one make a prayer here. Tifimo prayer. Tifimo premier. Thank you. Come here. Tifimo premier. Some prayer. Tifimo premier. Some jama. It's a muscle. It's a muscle. Oh yeah. Sing up to What's up? Nonsense. Chief Imo worldwide. To me. Chief Imo worldwide. Onyabala Tigono. Chief Imo worldwide. To men. Chief Imo worldwide. Chief Imo worldwide. Chief Imo worldwide. Did you see? Okay, me. I'm okay, so my name is just Samoy. I'm a level of chief. Tell him, chief. Damn you. Tell me, Chief Imo worldwide. Where are you? Chief Imo worldwide. Chere. Ele moto. Obotu ake chichi si adio. Isai balaga o. Onye kwoku imechie ya ọnụ. Isai balaga. Onye chiochi imanyere ya ụra. Chief Isai balaga. Lolo gị o onye okwu. Ọnụ echere. Ogiri mere. Duro ya nwere ọgụ. Onye ede gị mmiri ke. Baba wako akomlulu. Ewo akomlulu. Ewo na ọkụ mere. Gị na ebe akwa ha ga-adị ocha. Gịnị mere? Baba Chifimo pịamee. Chief gịnị? Chifimo. Onye nwa na ga-afọ. Gịnị ka amụrụ chipịa? Ka ihe mere? Womanụ. Baba. Mgbe anyị dịle m oyi nje n'ahịa. Mgbe m na-aga Chifimo na ndị odibo ya akwụ na-abịa. Na-agafekwa ha kelee ha ahụ masị ya Chifimo ndewo. Ihe dịga ndị odibo ya si ya bịa kpọta m. Ha kpọta m. Ya sị m gem nji esekpu abụọ ala kelee ya ekele. Ya sị mbụ awụ ala ma kpụrụzie ihe bido pịama m ya sị m tinye Chifimo ọtụghaila. Ihe atala m igi n'isi. Ihe Chifimo mere n'ihe dị ụta. Ofu mkpanya m ji ahụ ụzọ. Ka ịmụ wụtara n'iyi. Arụ eme. Ya hụ echiche Chifimo ka o wee na-eje obodo ozi. Elekọta ihe nọ n'obodo ka o wee si na-akparị anyị. Ọ na nwere ebe ọzọ n'oge m mkparị aga ya hụ na ezinụlọ m. Mụ ofu mkpụrụ nwa m mụrụ. Hai! Igwe ga-anị ya. Ekele nwa m ebezila akwa. Na nne m na-agwa m ichiche nya mmiri ma ọkụ iyi arụala Igbo na-arụ n'obodo a. Keeki ikpeazụ ya. Gaga ka mmiri sịcha ahụ. Chineke nna mmiri. Ofu mkpụrụ nwa m. Igwe ga-anị ya. Gwa n'ime ụlọ. Hai! Ihe ata m igi n'isi. Igwe ga-anị ya. Ka m yiri akwa. Igwe ga-anị ya. Ba igwe be yi akwa. Ama gị na chi igwe taa. Ọkwa igwe ga-anị ya. Igwe emetụla n'iri keeki ikpeazụ ya. Ba n'ime ụlọ. Bịa. Ihe na-eme gị n'isi. Inwekwara fobia na chief esirisi. Ka ọ bụrụ ihe elu ọsụsọ. Ebe lere ma ihe chema mmiri oruge. Ebe tiri agba m n'anya kwọ m ji. Bulie ya elu.
going to guide that. I'm going to ask you to do me. I now with the tiger. Watch out. You know the step or back. Huh? Is that the back you can go? Yes, Chief. Back no. What am I bang? Nonsense. Sorry. Hey, ma'am, reality. Before I'm for him, you pop na bogi diala. Here, wala. Na madon. You pop tag here. We have a land na ma hum bagaga. Msaga, I get you man our project. Project. Ele ko wow. Kem go ga sai ga. I got no horror. Oh, I love the camps of them. Go the queen hotel on the sting go back. But I'm down, ever my Philip. No, I know it's not Philip. now I'm got kind and banana for 2 kwe. Took a mine and the banana and what called it all. Man, I lie yesterday the hotel, Booby Apo. So she then go back over there. Go now, my Philip. I got no hospital. Ya will log. I know log head. I am one mortuary, Naka. Brazil and Kefra for no cemetery. Yawo. Transfer into our mortuary. Ya baga na mortuary. Ya no ganga. Dispatch file. File dispatcher. I buffet na grave. Ilipwenga aga kugwala. Onye ga kugwala ili ogide ilu wodo. Wa so yo. Aso ro de lanya na. Hey, otala maru because otende man nesha nwugba. Man kwesiri ime eve. Odo so hotel ka aga na igo obodo hotel share. Ejeme no sire no kwa mochari share. Onye na nwa na ebukala iga na otu mochari aga kpọ ndo mochari. Ishebe na hotel onwukwa. Ai na anabata if not ari kponyere ndo onwu ka mma. Ibukute ngwa ai bukori ya nwa. You must have mata omafo otola ka ifo. I know. Na ha genye project a. Odukwana na tutu onye arụ ya were ahịa go. Ihe otemchiri de ya na akwụkwọ toge shikwa na na akwụkwọ ga-agwụ. A ga-aba ya Chiefimo worldwide. Ultramodern hospital, mortuary and cemetery limited in corporation. Yes. Wari dinaya no chade me ya hihu. Anu prete me anu pe ka mo parapo mo olo ari. Olo ari ala. O kwesiri ilo maka na ohia wo ka ha. Kuari. Chief Imo worldwide ultramodern hospital, mortuary and then cemetery. Anga ka je progide gi na chocha. Dum mo forire gi. Anga tat ma toma. Ta jointly. Lebu mother go jointly and to chaya. Gigi da biga ha gi ya we go na pata na be kra gi. Dum mo for to se kwego yi. Am o jeri. O tede. Chief amusu. Lolo. Imakwa pariko mago. Pariko mago. Wana na mago. Ayi mo so aha go be dan ya. Gi wo iketi oke na cemetery ba. O me ni go ga kubu. Wala ni ji gida kubu. Chief amusu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.